Awutolo Enugwu Ogene Enugwu na-eche n'ogene. Awutolo Enugwu Ogene Enugwu na-eche n'ogene. Ogene Edelike Otego mgbe dike ji bawala ovekemba. Otego mgbe dike ji bawala ovekemba. Agbamba tu n'ogwe gbaba tu n'ogwe ogwe kapila tu elikeli ngwugwu. Ogene enyi bụ na mkpu na mmanwụ ma pụta ọgbọ ka ngụba egwu. Ibu ọkọdụ ọkụ osime ọkụ Ogene Edelike Enugwu-Ukwu ọnwa modike ọkụ peta anyị na maka na onye na nagolo okwu ọ ya nọ n'enu wee hụ ana m anụ ka ị na-ekwu na ntị echire m ọnwa modike opulawo dike ọba akpa ekene emenu kene na kene weda na n'ime ọkọ mere panitemu anya panite anya ebido eriwe Ogene Edelike Enugwu anya batagaribo ewu odeji na kpọ ọganga asị n'otu kọba dị etu ọba nye na nreja ọkọdụ ọkụ osime anọ n'egbebele ugobele nkesi ibi ebene nkukwu anya ọkụ Ogene Edelike Enugwu Anya seka yaka ọkọdụ ọkụ osime Adebu awela tulu ọzọ gara ụlọ n'ịtọ ana ibe na-eme na ọ mara mọtọrọ ụtọ kiriba ya eme mba na-abalụ ọkọdụ ọkụ osime nwoke anyị bịara timbere jireriwo bụ ka nnaba ọganga ka nkọlụ na akụkọ nwa dị egwu nka ngwaghe ya gwa ọganga akụkọ nwere ike ọganga ana m aga n'okwu ụzọ wee na-aga n'ụzọ wee nepụ anya n'ogolo ebe nwa agbọghọbịa nwatakịrị nwa agbọghọbịa o were ọsọ na-agbata n'anya n'azụ mmọnwụ na-achụ ya ọsọ ọ gbagide ọsọ ya nwa wee banye n'ofu ụlọ wee kwaga elu geti banye n'ofu ụlọ mgbe o ji kwachire geti mmanwụ etigbu aka ya o wee kwachire geti mmanwụ wetire mkpuo akamo ka ngwa ụlọ nwatakịrị so mmọnwụ anwa gbalụpụtakwue wedu ọnya ịchọrọ ịta mmọnwụ ịmakwana ịbụ mmanwụ chenjiye na asụsụ kedu iwe na-ekwu aka mmanwụ
aka mmanwụ tọrọ atọ ọkaribo ogige ka nnaba weze nwe ọkacharibo tenebe n'odo maka na-erike enere ya anabawo maraba gidere mụja okenyi ka nna idebe anekwu ka ọ na-ekwu anyị nata n'ara anyị nata na ya dị owu nwoke bịa si anyị kwadobe anyị eje Lagos anyị kwado wee banye moto wee jewe Lagos webataruo Lagos mkpatakpa wee kpaa eberebe wee gbuo asị na ụbọchị ọnwụ ya egbu nwa dibịa na ya obodo dara kata anyị walụba mmanwụ gba iche anyị nwa gba iche obere oge ndị amị gbata anyị pụtara ebe anwa anyị bụ ndị amị anyị ajụọla ajụjụ iburu mmanwụ buru oge mmanwụ nọ n'ebe ọ nọ ọ bụ onye polis ọ jụọ onye ajụjụ iburu ndị egwu ma ndị egwu ewuruwo ọkanga egwu ewurugogere ibe ma akọrụchi ma akọrọ a na-ekwu ka a na-ekwu ọgụ igbo agbajawa ọzọ wee gharịba azọ ọ na-ekwu ụwa isi kele ka na-egbu oge isi agara ka bụrụ oge na oge na-echiwe enyi isi iribe ndị odo maka na agharata ogene ederike ọ natagharị igbo ogene ederike eje ebe ije ka mmadụ ekene lụmụ ndị ule ekene onye ọmali ike ka na-abụ ya ekene kwuo ndị abụrụ ya chaa ọ dịla onye isi mma ya na ụgha dị ewu ọkanga apụtala ovu mbọ ovu obere nwa onye ọzọ tụrụ ya bịara maka ukwu mụrụ ukwu wee chukwu ya ajụjụ a kedu ibe ị na-achụrụ nwa ọ sị na ọnwa ekwe kedu iwu unu na-agbagharịrị ị chọrọ ka ị merụ arụ nwa igbo magwalụ n'iwe ka m gwa unu eziokwu gbalụ n'iwe a na-ekwu ka a na-ekwu gata ebe anwa kedu ibe bụ iwewe basị na a na-achụwa na a na-achụ bọmbụ tụa ncha wee warị ibe a na-agbalụ ọzọ Boko Haram anyị enwego na anyị enwekwugwo agha na taba n'oge doziwe igbo ozi igbo taa ibi ya na Kaduna ịma ibe anyị agwaghị n'ọdụtụkọ dị na Abuja ihe na ọgwa nkịtị ga-edibe a na-akọ ibe ọ dị mma na ntị echi niile Awụsa chụbaba nọ na ọkanga ebe ndị ụka na-atụbọ
Ogene
anyị ekele nụ ka n'ihe na-emere unu ibe ọsọ Boko Haram egbubukwa ndị Igbo ọkọdụ ọka otu mee ọzọ ndị Boko Haram egbu ụmụ nwanne m n'ime ọsọ Boko Haram ọsọ Boko Haram Ogene ababa tiri na ya aka ya tiri na ya aka ndị Igbo kwekwe ọkụ na-aga n'igbo na nke ndị Igbo ya aka njọ etiti ndobịa na ndị ọka ya nụ ọganga ka ngwanụ eziokwu a sị na ọgaranya rụrụla abalị ebe agụụ na-agụ nwa ogbenye ọkọdụ ọka osiri na-aga n'ụzọ wee bụ n'obu nwoke ọjọọ m onye nwụ nsị ya na mgbe n'ugwu ọsọ si ya n'ọba udo ọdịnọba anya ọzọ bata ka nkwuo ọsị na ọ bụ nwuru ogbo ọ bụ Ugochukwu nwoke ụkọ n'ọnọ pọtụ achọ ego igwe uduru ụmụ naba uduru ụmụ jebe pọtụ ka nga ekene kenelu ụmụ Ugochukwu malele odogwu nwa Ugochukwu malele ekene gị ka n'ibe na-emeghị ibe azụ osichala ochie ọgwụ ọgbụ ya iru ekene dịka na nke o mere omekwa ọzọ ekene ogburu ọkụkọ ọgwụ ewu ogbuo ekene ogburu ewu ọgwụ ewu ogbuo Ugochukwu malele ekene gị ka n'ibe na-emeghị ibe ọkụ o mere kedu maka lọlọ gị barista ekele gị ka n'ibe na-eme gị ọ bụ Ogene Edelike ibu Ugochi Malaeze asịrọzi gara aga n'Igbo isi agara aka bụrụ obi otuko ọbara eto ọkpanye na jerịja Ugochi Malaeze Ogene na-ekele Bridget Okonkwo ọ bụ Ogene Edelike egwuere atọ bụ bụrụ ụzọ ekene kene onye ọmalike ekene abụ ọkụ o mere Ogene anyị na-ekene Chikoso Okonkwo mgbe Chikwa aka ọdụ ọkụ osime mgbe Chikwa na-ekene gị ka iwe na-eme gị ọkụ Ogenike egwuere atọ bụ bụrụ ụzọ omenka abụ n'anya Ogenike na-ekene gị ọkụ o mere Gọnụ Pọl Edozie ọba onye anyị na-ekene ọbara izebula ọgọpụcha ndị uwe nke ndị ma nkwọcha ide ekete isi mmiri emelu Ugochi Malaeze odogwu nwoke apụtala obu mbọ
Ugochi Malaze Bora Polo Siani Kwadowe Nani Abiaba Pok Aiti Moto Paniye Wiru Pok Kedebani Apa no Bibu Udulani Pagareva Ani Harende Ani Ugochi Awusa Ani Ogene onudare mu akabare bijala akuneche na mama na baronama Ugochi Malaze Ugochi Malaze aina kene oba wuli baba okodo ko Oni bilibe mura wala bode libe kenu bukunu mu anya kene keni bane mege ekwara sawo bulu ogene Ugochi Malaze Awusa suba awusa sulaso Kunde ya jenze lozo Bazenti ogori ogori Ana wanka tukunya adungobe Okanga Okwa awusa Awusa kaina su O ayeje Yoruba otito kwachete lo wa mbe aina kene oza mutude ogene Ndi obi Go